ya wụrụ na ọ wụ di mmiri ya nyere gị nsogbu, nyere marriage gị na ya abụọ nsogbu, enyegekwana ya onwe ya nsogbu. Unu asị na unu agaghị agali chọọchị na unu aga ekpeli, or na unu trust hụ na deliverance can come from praying to God. Unu asị na unu ga-eme n'ọdịnala. Biko, ọga nwanne m nwoke demo mara ihe ruru unu n'omume. Etikwala 1 naira n'ebe ahụ. Ihe a wụ ihe dịịrị ya nwa na ezinụlọ ya ime. Ha emee ya nwee ihe ha luzuru. O nweghị ihe ọdachi ga-adagide ha. Mana gị nwa awụ di ya, gị tiga ego ebe ahụ. Ihe ọ pụtara wụ na ị kwetere na aka ji nwaanyị a gị ga-alụọ ya. Ihe ọ pụtara wụ na ị kwetere na o ji di ma ọ mmadụ ma ọ gbara n'aka ji ya. Etikwala 1 naira n'ebe ahụ. Ọtụtụ ụmụnna ya etile ego ebe ahụ. Ọnụ ha akọchabe